Chief Ikenna Okafor n'obodo Akweze na kansụl ime obodo Anọcha bụ onye nke nyere nzere doctorate degree na iwebata ihe ọhụrụ site n'ọnọdụ dịka onye oji ego ajụ ego site n'aka mahadum Unizik. Ya bụ mmemme convocation bụ nke eji wee tụnye ya bụ nzere pụrụ iche bụzi nke mere n'isi ọdụ otu ASUU na Unizik Ọka, ma bụrụkwazị na ya bụ mmemme bụ nke achịkọbara iji wee hụ na ihe a na-eme na-aga n'ihu. Onye nta aka anyị bụ Amaka Chibuzo Okoye ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Ya bụ nkwanye ugwu nke bịara dịka ọ na-enyere ndị ụlọ akwụkwọ dị iche iche aka, ọkachasị Nnamdi Azikiwe University Ọka, ebe ọ lụrụ ma kwajuo ụlọ nke akpọrọ Business School naanị ya. Onye Chancellor nke Nnamdi Azikiwe University Ọka, Buda Jacob Nyagbuba, na ozi nnọọ ya toro Vice Chancellor na ndị otu ya maka ịchịkọba ya bụ extraordinary convocation nke iji wee hụ kwazia na ọ bụ na-etikọta aka ọnụ na ebe ọ gbasara agụmakwụkwọ na ngalaba ndị ọzọ na Anambra steeti ga-abụ ebe nlereanya wee nyere ndị ọzọ, ebe ọ gwaziri ndị mahadum ahụ ka ha gaa n'ime ime obodo dị n'ime Anambra steeti chọpụta mmadụ abụọ maọbụ atọ ma tinyere ya ka ha fụ na ihe ndị a bụ ihe nke achịkọtara. Dr. Okafor sịrị na Unizik inye ya bụ mpempe asambodo nke doctorate degree on entrepreneurial innovation gosipụtara na ha hụrụ na azụkwara ya nke ọma iji wee hụ na ya na-ewepụta ego n'ihe gbasara agụmakwụkwọ na ndị ọzọ dị iche iche, ma sịkwazịa na ya ga-aga n'iru mee nke ka nke o megoro. Abụ m Amaka Okoye maka akụkọ ụwa ABS.